Igbo kwenu? Yeah. Nigeria kwenu? Yeah. America kwenu? Yeah. Africa kwezenu? Imana nwanne nwe bwedi Oliver niko kwesi mu Nigeria bia Abialum America inetu munne mo Ivo nye chili nye selu neno wa Omunne mu Nigeria bi na America Omu Ghana na ndi Sierra Leone Omu Togo na ndi Benin Republic Omu Liberia na Cameroon Omu South Africa na Egypt Ndi Tanzania na Zimbabwe na Morocco Oliver Dikokwe na ndi Egwumo Anyị bịala America ndị ọma ejeje bodogwu A na-ekwu na nkịtị n'elu ụwa Ụmụnne m Africa ụmụnne m Africa, ụmụnne m. Ụmụnne m. Africa, ụmụnne m. Ndị ọma ejeje mba ndị ọma ejeje mba ndị ọma ejeje mba ndị ọma ejeje mba Ụmụnne m. Ọgba ọha mere dịka of Igbo land ezigbo mmasị Igbo ọha ụmụ egbe ala enyi ọgba Mbitoli local gọọmenti n'Imo steeti onye ọma bụrụ obodo ya n'anya ọha mere dịka eze Oyimo chairman chief executive officer A.G. White, Pharmacy and Health Foods. Now he's in Texas in America. A.G. White, Water Industries Limited, nowhere Imo State in Yoma. Oyika nwanne bụ eze oyi onye ọma. Oliver Dikokwe na Bogi. Odozi akụ ya lọlọ ekwutosi ihe gocha ojigo nwanyị afọ eke ndị Igbo nwanyị mara obi dị ya n'ụwa Chief Wilfred Ositadi Mokolie Ishie Akora one of Akata Okune Mulora of Akata, real estate giant. Na America Wekedima, chairman, chief executive officer, Akora Motors Nigeria Limited. Yezibon Makata, Noru local government in Imo State. Chief
Josiah Jerry Uwezoke. Eze Bunabo one of Ojoto. Obodo Dike one of Houston. Ebe Frederick of the United States. Eze Bonwa Shekabo. AK London. Ojoto Webia. Group Chairman. CJ. Group of Companies. Intercontinental Limited. Chief Mrs. Angela Onyebuchi Uwezoke. What do you call number? Maladi mana kudia niru nenoa. Dr. Emmanuel Chikelwe Ekwelundo Ishie Obusebe of Agolo. Yes, even one now Agolo, Anambra State. Certified and licensed physicist. Na Texas, United States of America. Oliver Di Kogonekene. Dr. Ivan Charles Antonio Alobi. Omo Netiloro Bashala. Asom of Ibuzo. Bogo Kasibia. Agana Wondoya in America. Agabapulu Mili. Wetoko Electric. Yendio Bobodoya. Chief of OB Department. United Medical Center, na New Orleans, Louisiana, and America, Ndioma. Akabele kibe no bodo ibo. Oliver Di Koko na fucking one mama. Ibo Ichuku Benji Allison. Eze Bunako, one of whom Wese. Eyi Membano. Ego manager, Radio Shack Stores, Houston, Texas. You know those Yakiano, Sophia, Uzoho, Wayoma. Ome Bolume Genono, Ndioma Jele Mutan America. Nigeria in America. Ndi balegi gwe no bodo ibo. Owe bulide kulu kaneme. Omunnem Africa omunnem. Omunnem Africa omunnem. Omunnem Africa omunnem. Omunnem Africa omunnem. Ndomeje jemba. Ndomeje jemba. Ndomeje jemba. Ndomeje jemba.
nwere obene n'ụwa ịma na nwanne nwekwa dị Dr. Alamezie ihe ojiakụ gentleman ezigbo nwachi ụmụndụ gba n'ọlọ Imo steeti wee bịa ọchọ mma obodo ya from academia to real estate fortune Ebu president chief executive Ojiako group of companies na Nigeria na United States of America Everybody want your mom, Mrs. Ngozi Ojiako. Anebu na jiti. Chief Dr. Collins. Iye. Ugumbo famibo. Nna yerugo ozo ofamibo. Chinemere, one of Igbo land, chairman, chief executive officer, okay, yeah, and associates. Now he's in Texas in America. Oliver di Kogona Bogonyoma. Kerima Kalala also. Dr. Tina, okay, yeah, Wayoma. Obidia, one of Amigo. Sa Valentine Ozibo nwa Chinemelu nwa n'ọfọrọ ukwu onye ọmasị ọta ọrụ ukwu na Anambra steeti wee bịa Ebu president chief executive officer Shiva International Corporation Yano Nozakia Lady Dr. Chinwe Queen Ozibo Apunawu Lolu Godie Wayoma Hakino Lajuwa The Dream Basketball superstar, the pride of Nigeria. Omolani Luamba, Oliver di Kogona Bogonyoma. Oliver di Kogona Kenono. Nze James Obiuto. Ohamwo Shiawala Mokia one of Wubakala Ebu Chairman Chief Executive Officer Ohams a sporting company Houston, Texas I went to know the piano Mrs. Juliana Chinyere Ohamwo Di maabu mosu Ubakala Shuka Austin Obalobi Sokuya Madabu Hushuku one of New Orleans Onyo Masia Chalibuzo Na Delta State Webia Ebu President Task Group Incorporation New Orleans Louisiana USA Odoza Kia Sophia Mrs. Antonia Ekutosi Obalobi
First Lady of Nigerians in New Orleans, Louisiana, USA. Africa,